Oshimobi n'ime ala obi njikọ nna gụkwara ri ya kwanụ ime wala Injinia Chibuzo Mega B Studios njilagiri Oshimobi nụna njilago gbara na riri ma o enweghị ihe nụ m n'obi ọwụla sheje egbuwa obi egbuwa ọ na-aga mara na njinago gbara na riri o enweghị ihe nụ m n'obi ọwụla sheje egbuwa obi egbuwa ọ na-aga mara na njinago gbara na riri ma onweghị ihe nụ m n'obi rie enyi m rie o garie o garie o marima emala Oshimobi o nwanne m mana jigo gbara rie enyi m rie akwanụ ime o mejigo gbara rie enyi m akwanụ ime o nnajilago gbara riri ma enyi m riri ma nakwanụ ime o ọwụla na-ejegbuwala n'obi egbuwo ọ nakwa naga marala n'uwe ebulebula n'Oshimobi o ebulebula n'Oshimobi o izuka mana na-enyoma enyi m Oshimobi o enwekwa n'ihe n'ụmụobi enyi ọkwanye mgbakọ na onye ọma nyere ya enyi m ya gba n'ọfụfụ o ejinago gbara ewe o enyi m ihe izilagi lela manya o elela nụmanya azụ ọwụla na-ejebuwa n'oge egbuwale ọ nakwa na ga marala o nwanne rie enyi rie ikwu rie dada rie Oshimobi o ụka wilulu nwanne m anyị ji eji ọnụ ekwu okwu n'ụnụkpo osherere abụrụ gị nwanne m ọkwa ịkpọrọ m nwanne o gị gba m ime gere o mgbala gị ka gere o gị gba m ime gere o mgbala gị biko gere o ine wee anyị jikọta na mma o igwe wike o agirigiri ugwe eze arịgarịga ugwe eze nwanne m ndeweze ka na o ndilago gbarewe onwe ibe o enyi m ewewe o na jinago kparale ọkpasi okwu ọdụ nwanne m gị dụọ m imegere o ndụ gị ka gere nwanne m enyi m ya wụ kpọcherere okwu ọdụsọ enyi m ịhụ ka wee lulu o onye adụ mara ya gere ewu ibe ụmụ nzakọ ndị ọma eje mba o abụrụ ngwọma ndị ọma meje aga o Chief Mike Nzakọ onye ọma iji mmebole ọwụla sheje egbuwo obi egbuwo ọ na-aga marala Charles Nzakọ America bezinem o iso ndị nuzi ijele ojime mọnụ ihere agị akọla m Sabuna nwanle ma ịzụ anyị ga n'ihu ni ihe mụ je mere gọzi akọkwala m MD ABJ Consolidated Nigeria Limited iwe onye kem iwo ji me mọnụ ihere agị biko ya na kọla m ịzụ anyị ga n'ihu ni ihe m je mere gọzi akọkwala Security m Magnet Prince of Ugoja nwanne dị number 1 of Nekede iri oke ọ na-awụrụ mmadụ hiri isikwu ya na ekwerara ya aja ọpanchi ọpaja o anya ma maka ị ga-ekwu Bob John eze eji m gem ọnụ nwafọ irete anyị ezigbo onye Owerri Estate Value na Lagos State ọhụrụ mmadụ hiri isikwu ya na ekwerara ya aja ọpanchi ọpaja anya ma maka ewe Barrister Pastor Obi Bas Harris
n'ihi ejogu nne jike mgbaka ọkwanya maka ewo amama m ike ngekwuru ekwuru ọnụ enyi mewewe ndị mmadụ na-emeja gamba o ọkwara manụ ọnụ mara ekwuo sara mama nke ngekwuru ọnụ enyi m ya mama nke ngekwuo do enyi mewewe ololololo jifi makasi di osuji wafa kabole onye omejeje mbayine napole German machine ye German basin emakasi di onye omo Honorable Gala Juice nwanne wafe bụ nne amama kenge kwuru ọnụ elenu nze Honorable nwe manya nne m onye ọma mejeje mba o nwafọ Owere anyere mma Owere nọtụ ji ga-aba mba amama nke kwuo amama nke ga-akaluo anya mama gba ije ememe ayo Igbo mara na anya mama ka ewo sarowiwa mama ka ọ ga-ekwuo and Sonic Music na Laban Ojiega Chego iri too much Victoria Kamwale de nwanyị ọma o agụ nwanyị ọma o Adam Chief Barrister Ethiopia Idejimba one of ụmụnọ Idejimba n'ọlụwishi mebole amama mike ndekwuo ndị mma na bara m egali o amama kike kwuo ndị mma na bara anyị garịa nọ n'ụwa ọnụ mara ekwule ọkwanya mama ka ewo edition bananya mama ka ị ga-ekwuo traditional prime minister ọfụmọzụo Chief Maazumike onye ọma o Right Honorable Godfrey Nnemewe dịkọta onye omejeje mbichi mole Ugoturumba one of ụmụna ọdụm na-egbu agụ Ifeachukwu Denwa ọnwụ Imole kelela m Teresa nwanyị ọma osodi ya mee nwanyị obiọma ndị ibe nne m le ibe nwannọsike onye ọma ejeje mba onye ọma President Wiseman Owerri branch anya mama kenge kwuru ọnụ Enugo nuri ndị nwụrụ anwụ ọnụ mara ekwuo anya mama ka Chief Ọpụtobie na Amọcha Mary Jọfọ na ma o iri too much ọrị nọ ya ma o ma gbara ọnụ ọrị ya ma o aga m eme n'ole nwanne ya rị ya ma amama m ikenga n'ikwu kwuru ọnụ olenu eze bụ n'afọ ike gọkigwe onye omejeje mbiri bole Frosty Nigeria Limited Mr. T Nwafuza Gbale MD City Lodge Giro na London kelela m Igbo ndị n'Ofije ndọma Emmanuel Uwe Ugwagwu nne m Nwafọ Obowo onye omejeje mbichi mole Actually anya mama nuka ị ga-ekwuo Prince Desmond Ogugo anọ na gbegbe ya na-agbari enye ibe ya amama nke m ga-ekwuo amama meka ga-ekwuturu ọnụ Tochukwu Barrister Tochukwu nwake makọla m eleke m ga-ekwuo maka nụ kajie Chimambakwe m kelela m Barrister Chinwe nne gị Sheriff Mbakwe m ihe ụmụ Chitumara Ugo ndị ọma Mrs. Uche Igwanyeba o n'ihele ndụ o lọlọgo nwanyị ọma Nku Ventures Nku Holdings enyi mewewe ọnụ mara ekwuo Sara mama
agịrịgịrị ugweze amama nke m ga-ekwuo oshimobi bịadọnụ ndị ọma enyi mama mami nke m ga-ekwuo ukele ukeji gbadido ogige n'izọgụ Tony Nwankwo Tony onye mejeje mbisi mmụle ọkwanyama maka ụmụ were anyị enyi manyama maka ị ga-ekwuburu ọnụ Nazaret iche ya je eze o amaghị ebe eze ụmụ Nazaret ezerela n'ụwa ebu ndị ọmanụ ebu ndị mejiri chimebọchị o abụbe jiri mmiri ọka mere zụwa mama m nke ngekwu igbo ndị ọma enyi mama ma nke ngaka anya mama